Ndewo, nnọọ na mmiri ndụ nke ụbọchị taa. Daalụ maka isonyekwara m n'ụbọchị nke taa. Ugbu a ka anyị gaa mara ihe akwụkwọ nsọ na-ekwu. Ọ sị, unu echegbula onwe unu n'ihe ọbụla, kama n'ihe niile ọbụla site n'ekpere na arịrịọ ya na ekele, meenụ ka Chineke mara ihe niile unu na-arịọ. Ndị Filipia isi nke 4 amaokwu nke 6. A sị m n'Igbo Baịbụl nke dị n'ikuku wee gụpụtara gị ya. Ị ghọtara ihe nke a na-ekwu? Ọ sị, unu echegbula onwe unu n'ihe ọbụla. Chineke anyị amụabdị ebube. Ọ sị gị echegbula onwe gị, ejikwana echiche mere onwe gị arụ. Kedu ihe anwa na-akpa gị? Kedu ọnọdụ ahụ ifuru onwe gị na ya nke na-eme ka ị na-echegbu onwe gị? Ịdina ala, ị ga-arahụ ụra, ị na-echesa echiche, ịmadụ ka ị ga-esi mee, ịmadụ ka echi ga-esi dị, ịmadụ ebe ị ga-esi hụ ego ị ga-eji wee gboo mkpa nke a ma nke ọzọ, ịmadụ ka ọrịa anụnwa ma mbọsị ọ ga-ana, ọrịa ọ ga-anakwa ana. Gịnị ka Chineke na-agwa anyị ụbọchị nke taa? Ọ sị anyị echegbuzina onwe anyị. Echegbuzina onwe anyị n'ihi na akwụkwọ nsọ mere ka anyị mara na ọ dịghị enye Chineke omume. Naanị ihe Chineke chọrọ n'aka gị bụ ka ị butere ya mkpa anwa. Onye dịka Chukwu anyị. Ọ sị gị, kama echegbuzina onwe gị, ịdịnara mechie anya gị rahụ ụra, maka na ya bụ Chineke nọ n'oche eze. Chineke anyị nọ n'oche eze. Ọ ga-egbo mkpa ahụ. Naanị ihe ọ chọrọ n'aka gị bụ ka gịnị mee? Ọ sị, n'ihe ọbụla site n'ekpere na arịrịọ ya na ekele, meenụ ka Chineke mara ihe niile unu na-arịọ. Site n'ekpere na arịrịọ ya na ekele. Ụfọdụ ndị mmadụ amarọ na Chineke anyị na ibido na-enye ya ekele na mkpa ahụ ọ na-egbobeghị, ọ ga-eme ọ mara na ya ji gị ụgwọ. Chineke anyị adịghị eji ụgwọ. Nyebe ya ekele, si ya, nna daalụ, n'ihi na ama m na ị ga-eme ya, n'ihi na ama na ị pụrụ ime ya, n'ihi na ama na echiche gị bụ Chineke na-echere mgbe echiche ọma. Haleluya. Ka atọ m iche, ka atọ m ụtọ nke ukwuu. Chineke anyị dịkwanụ mma. Chukwu adị mma, naanị ma ị ga-atụkwasịkwa ya obi. Chukwu adị mma, naanị ma ị ga-atụkwasịkwa ya obi, kwere na ihe ọ gwara gị na ọ pụrụ ime ya. Ka ngụkwu ya ọzọ. Ọ sị, unu echegbula onwe unu, echegbuzina onwe gị, ejizina echiche mere onwe gị arụ. Makwa na ị na-eche echiche ọ na-aka njọ. Ị na-eche echiche ọ na-aka njọ. Kama ị ga-eche echiche, gịnị ka ị ga-eme? Ga-ebe Chineke ekene. Ma ọ bụrụ na ị maghị etu ọzọ ị ga-esi wee yọọ Chineke ya bụ ihe, nyebi ya ekene. Mgbe ahụ ọnwụnwụ bịara, nyebi ya ekene. Mgbe mkpa bịara, nyebi ya ekene. Ego adịrọ, nyebi ya ekene. Ịnwago nke a, nwale ekene ya. Achọrọ m ịtụpụrụ gị ka ọ bụrụ ihe ịma aka. Nwale ekene Chineke anya, nwalee ya. Cheta n'akwụkwọ nsọ, nwebe ọtụtụ ebe dị iche iche, ọ sị ha, nyebenụ m ekene. Mgbe ụmụ Izrel kwadochara agha, ichetara mgbidi Jeriko ka o si wee daa. Ọ sị ha, na-agbani okirikiri na-enye m ekene, apụrụ m ọgụ ka nnọọ. Kedu ihe mee Pọl na Silas? Naanị ekele ka ha na-enye Chukwu. Na-ekene ihe ndị nọ n'ụlọ mkpọrọ. Gịnị mee? Gịnị mee? Ikiriki njinjijie ụlọ mkpọrọ mee gịnị? Meghe. Ama m ọnọdụ ha nwee nọ. Cheta etu Kraịst si ekpe ekpere mgbe ọ bịara eme gịnị? Ime ka Lazarọs nwụrụ anwụ bilie. Gịnị ka o mere? O nye Chineke ekele. O nye isi, nna m ekele gị n'ihi na ama m na ị ga-eme nke a wee nara otuto. Ya bụ, ana m agwa gị, ọnọdụ ọbụla ife onwe gị, kwụsị iche echiche, kwụsị, tụkwasị ya obi, kwere. Eziokwu ka m na-agwa gị, o megie na ndụ m, ọ ga-eme na ndụ gị. Na-enye naanị ekene. Ọ mara etu ọzọ ị ga-esi ya na-enye ekene. Si ya, nna daalụ. Itetụrụ asị, nna daalụ maka ụbọchị nke taa. Onwe ihe ọzọ ime ị ga-ekpe n'ekpere, kpebie kelebe Chineke kwa ụbọchị.
maka na mkpa ọbụla nke ji gị ga-arapụ gị, naanị m tụkwasị ya obi. Daalụ. Dịka ana m ayọ gị, ọ bụrụ na ike ebinyere anyị aka na sọskraịbụ, mee nke ugbu a. Nyekwara anyị ntụliaka nke ndị bekee kpọrọ like. Tụsaa ozi a ka ọ bụrụ etu gị onwe gị si atụnye n'ịgbasa ozi ọma. Ka ọ dị oge ọzọ, ka emesịa, Chukwu gọzie gị.